Ụmụ nwaanyị ị ga-akpọta na ya sị gị na before gị mesị ya aka na ahụ na ị ga-ebu ụzọ saa ya efere na ihe na-atọ ọnụ ya on. Ọ dị mma nwoke, your brother now, your elder brother, your senior brother, ihe nye ya advice, si ya nwaanyị si ya saa efere, ya saa. Ụfọdụ sọ ọ na-akpọchi ihu, ụfọdụ sọ ọ na-emepe ụzọ. Oge otu a m nọ na for mụa, adịghị dị ihe ga-ime nwoke agwa m sị ka ọ saa m efere, m ekwe. N'ụwa a, Agaghị m, enweghị m o nwere love the guy. Enweghị m ike ya. Adịghị ji gị ekwe, ọwụ na ọ na-atọ gị ụtọ, ọwụ na ọfụ gị ụfụ? Ọ bụghị na ọ tọrọ m ụtọ. Ọ gwa m ma ihe m protect, a protect akwa m the guy. Ọ bụghị na onwe m ka m protect ya, nwa ka m protect. Nwoke ibebe wụrụ ọnụ tinye ebe na ebe a nsọ chi afụtara, nsọ nwaanyị chi afụtara, ga wụrụ ọnụ tinye ya. Gịnị mere aka gị? Eh? Gịnị mere amụghị ya? Ihe iji ire eme, ị ga-eji aka mee ya, ị ga-eji amụ mee ya. Then gị decide ya na ọwa ọnụ gị. Ị mere nwere nwoke na-aṅụcha nwaanyị ọdụ bịa nwa awakọ ọnụ. Hey! Yes, o eziokwu, o eziokwu. Awakọ ọnụ eme Yeah. gị wụ ụta ihe tụkacha gị n'ọnụ otu awakọ ọnụ. Ahụla m ya. Anaghị m ekwe ka nwoke onye mere, I like tradition.